Igbo mụrụ nze mụọ ọzọ, ana m ekene unu n'ụzọ pụrụ iche wee na-anabata unu na Maazị Okeke TV, ebe a na-enweta ụfọdụ ihe onyonyo gbasara omenala Igbo. Aha m bụ Maazị Okeke. Ama m na ebe ọbụla ị nọ na ị na-enwe aṅụrị na ị na-ekpori ndụ, ya bụ anyị na-asị na ọ ga-adịrịrị gị na mma. Igbo n'aka na ihe egbu na mma, Igbo n'aka ekpe ihe egbu na mma, nke ije eku aghara akwanarị gị. Ịchụwa ihe achụkwudo ume Igbo niile, asị m ya bala unu. N'ụbọchị nke tata anyị buru ebe ọzọ kwa maka akpaka. Onwe ndị na-akpụ ya akpaka, onwe ndị na-akpụ ya ụkpaka n'oge emume asụsụ na omenala Igbo, maka na anyị na-egosi ihe onyonyo ịkwalite ụfọdụ ihe na-anyụzi ka ọkụ, ya na ụfọdụ ihe ụfọdụ na-amarọ na ọ dị n'ala Igbo. Na-atụfughị oge, ọkwanụ akpaka ka anyị butere unu n'ụbọchị tata, maka na ụfọdụ enegha anya amarọ dị ma ukwu akpaka, amarọ ka esi ewepụta ya akpaka anyị ji eri ụfọdụ ihe dị iche iche n'ime dị iche iche n'ala Igbo. Enwere ndị ji akpaka agwọ ji, enwere ndị ji eri ji ahụ n'ọkụ, enwere ndị ji ata abacha, enwere ndị ji ata ojoko, ya bụ ojoko. Enwere ndị ji erikwa ihe ndị ọzọ n'ala Igbo, maka na nyawo akpaka bụ ezigbo nri na-enye mmadụ ihe dị mma n'ala Igbo. Na-atụfughị oge, unu n'anya unu ga-afụ ka anyị si wee wepụtara unu ya bụ akpaka, maka na nke a bụ nyawa akpaka anyị na-ekwu okwu ya, mkpụrụ akpaka. Unu ga-afụ ka ọ dị, na-abụ na ọ ma mmarị nne. Mana tupu nyawa akpaka apụta ụta, ịbịa n'ukwu akpaka, o nwere ụfọdụ a na-enwetakwa ya n'ụdị mmiri, a na-enwetakwa n'ọkọchị. Ọ na-abụ akpaka migide n'ukwu ya, ọ dị mma, ya bụ ọka aka kaja akaja, ọgba mgbe aka a ga-ama na yawa akpaka akajaga akaja, na ọ dịgo mma ịghọtute. Ụfọdụ na-adakwa ife ịbịa n'ebe ukwu osisi a dị, ị ga-afụ ụfọdụ dasịsị n'ala. Ịbịakwanụ ebe ndị ọzọ, onwe ndị na-eje agwọtụche ya n'elu ebe ọ dị. Ya bụ agwọtụche nyawo mkpụrụ akpaka, a na-adị na-agbụ ya n'anwụ, agba ya n'anwụ ihe dịka ụbọchị atọ, agba ya n'anwụ, ọ kpọọ nkụ, ewere ihe kụwasịa imie. Ya bụ ime ya aha akụwasị ka a ga-ewepụtazi nyawo mkpụrụ akpaka ị na-afụ. Ọ dị otu a, ya bụ na Chineke nna na-ekekwa ihe dị egwu. Nyawa akpaka dị otu a, unu afụgo ka ọ dị. Ihe ọzọ a ga-eme bụ ebulu akpaka, ewere ya tinye n'ọkụ. Ọ ga-esi n'ime ite anụnwa 8 hours asatọ ka ọ ga-esi n'ime ite anụnwa. Esichie ya n'ime ite, ebutuo ya akpaka, bịa igosi ha. Ọ dị otu a. Nke yegoro ya bụ nke a, ọzọ ka dịkwa n'ọkụ. Ọ dị otu anụnwa, efu na ọ degede. Anya maka anyị were, unu ga-afụ ka nsi ebe na ya bụ akpaka. Ya na-eme abụrụ obere ife, a na-eme adịrọ pencha mfe. Ịbụ onye ọma na-ege m ntị ebe ọ bụ na ị nọ n'ụwa dum, ka warụfụ na ị na-akwado Maazị Okeke TV. Subscribe, like and share. Share this video anywhere you are watching me. Unu afụgo ka ọ dị. Ọkwa unu afụghị ya. Ya bụ nke ebegolo ebe. Nekwe na anya ebe a. Ka afụ. Ọkwa unu afụgo nke ebele ebe. Ọ nke ebele ebe bụ ha. Ya bụ nke nka ga-ebe. Akpaka niile nka ga-ebechi ya tata. Ya bụ na-atụfughị oge, anyị bechaa ya akpaka otu a, anyị eburu ya akpaka tinye n'ime ite, sikweshi ya n'ọkụ. Ihe kpatara a ga-eji sikweshi akpaka n'ọkụ bụ ka o wee wepụchie ihe na-enu inu na ya akpaka.
maka na otu ọ dị ama ntakwu ya otu a aka ga-ewepụcha ihe na-enu inu na ya bụ akpaka. Ọ gbọgharịa ebutuo ya n'ọkụ, zafu mmiri saa ya. Mmiri ya ahụ unu ga-abụcha ihe dị ka mmanụ ga-ese n'enu ya. Ọsịsa ahụ asali ya ọkwa n'ihe na-enu maka ịta ya otu ahụ ọ na-atọ ka onugbo. Na ụfọdụ ama m na ụfọdụ ayara ata ya otu ọ ga-esi wee na-enu inu, mana ife pụrụ iche dị na ya bụ na esiche ya n'ọkụ mgbe ahụ ọ dị mma ọtụta. Ya bụ ị na-ata ya enwee n'obi aṅụrị. Ka esichere ya n'ọkụ, asali ya mmiri, awụnyezie ya n'ime nkata nke ikpeazụ. N'ime nkata ahụ ka ọ ga-anọ ewela ihe dịka akpa ferefere wee kpuchie ya. Ọ dị mma. Chifo ọ bụ na ọ na-abalị ka imerie chifo eme gịnị? Anyị enwebe aṅụrị, lachawa aka, tawa ya bụ akpaka, afụ na ya bụ akpaka adịgo mma ọtụta. Ya bụ Igbo mụrụ nze mụọ ọzọ ebe ọ bụla unu si ege m ntị, ama m na ịmụtala ọtụtụ ife n'ụbọchị nke taata. Ama m na afọ jụrụ n'ife ịmụtalụ n'ụbọchị nke taata. Ya bụ kawarụfụ na ị na-akwado Maazị Okeke TV ebe ọ bụla isi ege anyị ntị. Echefukwana ikesara ihe onyonyo a, bikozi anụnụ, biko nnu kesara anyị ihe onyonyo a, gosi ya ụmụnne gị, ikwu na ibe gị, ma ụmụ gị ka ha mụta ka esi ebe akpaka n'ala Igbo. Unu ga-afụ na Chineke nna gọziri anyị bụ ndị Igbo. Chineke nna gọziri ana Naịjirịa maka ụdị mkpụrụ osisi na-amịpụtacha na ana anyị gba gburugburu. Chukwu gọziri anyị rinne. Ya bụ na gị bụ nwoke, gị bụ nwaanyị na-enene m, unu na-alụkwa ọrụ ugbo n'obodo anyị bụ Naịjirịa, n'ala Igbo niile. Onye ọbụla na-aka ije kọba ọrụ ugbo ka anyị ribe nri anyị. Ọ bụrụkwa na nri ndị ọcha mee gịnị adịrọ mma. Ụfọdụ ndị agba ọfụlọ nke a na-akpọ indomie, supageti, ọ dịkwa mma, mana nekene anya ebe a, negodo anya, ihe a bụ ụfọdụ nri Chineke nna ji wee gozie anyị bụ ndị Igbo. Unu ga-afụ na Chineke gọziri anyị n'ụzọ pụrụ iche. Ya bụ ka anyị mee gịnị? Ka anyị nye ihe a ụfọdụ Chineke nna ji wee gozie anyị ka anyị na-elie. Ana m ayọzi ndị gọọmenti anyị, ma gọọmenti etiti ma gọọmenti steeti Enugu, biko nụ, akpaka ejikwa akpaka were enweta ego. Onwe ndị na-ele akpaka, anyị kọcha mkpụrụ osisi akpaka ebe dị iche iche, akpaka na-amịpụta, anyị na-eme ya, na-ebupụ ya mbụ ofesi. Unu ga-afụ na eji akpata ego. O nwere uru akpaka na-ada aba, ejikwa ya emenwu okpokoli, ejikwa ya emenwu ọkụ. Unu n'anya okpokolo akpaka bụ ihe a unu fụ na-enwu ọkụ na azụmịhe ha. O nwere ọtụtụ ihe dị iche iche ejikwa akpaka eme. Nwanne m nwoke, ezi nwanne m, daalụnụ maka ige m ntị. Echefukwana ị na-akwado Maazị Okeke TV ebe ọ bụla ị nọ. Aha m ka bụkwa Maazị Okeke. Ekene m unu, kene na-emele unu ife, kene ndị unu na-emele ife. Mbọsị nta ka anyị chọọ na-ewele mgbada maka nche agwọ n'ọfịa. Ka emesịa anụ.